onye ọma lọg ọ na-eche gị. Send a request. Try yours, one day. Try yours. No, one day model. Dalo. Na-eze Igbo ndị ọma, anyị ekele, anyị zukọkwa ọzọ na ụbọchị a ka anyị nwee mkparịta ụka. Anyị tụlee isiokwu dị agha. Ihe anyị ji bịa n'ụbọchị tata bụ nkwenye ndị Igbo kwenyere na spirituality, ma ụka nakwa omenala. Enwekwa nwanne anyị nwoke mina ya nọ, aha m bụkwa Maazị Chinonso Ochemba. Nwanne mmadụ, kọwara ọha na eze onwe gị ka anyị gawa n'iru. Ya, ndị Igbo na-ege anyị ntị, ekene m. Aha m bụ Okechukwu. Anụmanụ ihe ị na-ekwu. Okay, na ihe na-ekwu, can you hear me? Itinye na mute. But can you hear? Na ihe na-ekwu, can you hear me? Wetekwu, ma me ga-agbatekwu ihe voice ihe a. Ọ na-amana ya nwobere. Na ihe na-ekwu, can you hear what? Na ihe na-ekwu kita. Amana ya mana ọ dị obere. Okay. Okay. So, ekene m onye ọbụla na-ege ntị. Aha m bụ Okechukwu. Onye ji love wee mara. Igbo ekene m unu. Nnọọ rinne. Ọha na eze ndị ọma na-ege ntị. Ihe nwere ịtụle na ụbọchị tata bụ nkwenye anyị kwere na spirituality. Nkwenye ndị Igbo kwenyere na spirituality, uru na ọghọm dị na ya. Ọ ya bụ ihe so ka anyị tụlee n'ụbọchị tata. Nwanne, enweghị nwere itinye na ya bụ isiokwu. Ndị be anyị ekenekwe m n'ọzọ. Ihe nwere ikwu ịma abịa spirituality dịkwa, kama ihe ndị be anyị na-amazighị kedu ihe spirituality, ka ihe reality. Ịghọtara na mmadụ bịa, then ihe ikwesịrị iwere ọgụgụ isi wee ti mara ihe kpatara ya, obi ga-ebu ụzọ gbagodi na spirituality. Ịghọtara na so ọghọm ahịa dị ya karịrị uru anyị na-enweta na ya, maka omene ọtụtụ ndị mmadụ dịka onwe otu nwoke, onye ụkọchukwu, ọ nwụrụ last year. Gịnị gburu nwoke a? Na onwe ebe ọ gara ime ikwusa ozi ọma, so ruo ebe ahụ, ịghọta, so oru n'abalị ọ na-enwe chest pain, ezigbote obi mgbu, severe heart pain.
You get that now? So, they came go in Africa and the spirituality. Obienila will not spiritual attack. A man now only develop sickness. You get that? Of which all this spiritual stuff no na brain. You kwesịrị ime in the morning or ga ụlọ ọgwụ mara na something dey wrong na here. Mana mindset ya bịa na gba no spiritual problem. So oruzie mgbe chi hụrụ the taa bịa release too much obere ọ dị ya ka ihe niile ọ dịgo oke okwu na-egawa ebe ọ na-ekwusa okwuchukwu o ruzie ebe ahụ na-ekwusa okwuchukwu with moral na abakpọ na-emekpọ before you know it cardiac arrest abịa ebe ahụ nke ọ nọda nwụrụ. Ị hụrụ na wrong application of spirituality ihe gburu that man. Then ọ bụrụ na nwoke a na-awụ ihe dịka maybe na ihe dịka onye ọcha ọ bụ ya agaghị agba na spirituality first. Ihe obi ya ga-agbagodi ya ka ọ gaa ụlọ ọgwụ mara godi exactly ihe kpatara that oriji ụlọ ọgwụ ya ahụ na ụlọ ọgwụ kwuru ọ mara the next step ọ ga-etake. So this spirituality ndị be ihe na everything spiritual ọ na-emebiri anyị ihe rie nne. Ọ na-eme anyị anaghị echezi uche ka mmadụ. Ọ na-eme echiche anyị dịzie ka echiche ndị na-ezughị oke. Ọchịcha gbafee n'ụlọ spiritual, nnụnụ fefee spiritual, egbe fefee fegharịa spiritual. Ịghọtana? So nothing happens naturally in Africa. Everything is spiritual and it's taking us backward. Ọ na-adụ acha ya aka clock azụ. That is just it. Ọ na-adụ acha ya ezigbo aka clock azụ. So ọ na-emezi anyị anaghị echegodo echiche enwere na-agwa ndị mmadụ ihe mee ụzọ were gwodo bụrụ Chukwu nyere wee cheki ihe nwere ike cause datin. I were bụrụ Chukwu nyere gị cheki ogene nwere ike ịkpata ihe a. Before you start to think of spirituality, were gwodo amamihe amamihe Chukwu ji keche onye ọbụla. Ị gata na were gwodo amamihe a Chukwu ji kee tigwodi n'ọrụ first. Wee mara gwodo ihe nwere ike ịkpata datin ji mee. So it is your you will likely get the solution to it. But everything is spiritual. So on our way hearing the one name, on our way is by here. One who ran and what an yes. Ndewo dịka ịkọwara ya ka o si wee dị. Ịmagonu ihe na-eme na efere mba ụwa dịka isi wee kwu ọghọmahịa dị na ya richara 90%. Uru dị na eru 5 or 10%. Ịfụgo ihe na-eme na efere mba ụwa otu o si were na-aga ma ndị chọọchị ma ndị omenala pastọ na dibịa ha kwozie maka otu ndị mmadụ si wee nọ ha wozie ya bụ ihe spirituality a wozi na-emezi ndị mmadụ agba ihe a na-eme. Mana nke bụ eziokwu bụ ndị a na-akọrọ akụkọ a ọ na-adị m ka ụfọdụ ndị onwe anyị na-ebelivu ụmụ ihe a niile adị corrupt ebe mmadụ ga-agwa gadata na tomorrow na ọ mmụọ ozi ga-abịa sendọrọ gị ego na akaụntụ gị ije ha ajụjụ iche ha eche ka mmadụ maka onye a gwara kwere ọ dụta ọ na-ekwu ụmụ ihe a na-eme n'efere mba ụwa ma ndị pastọ ma ndị dibịa ha na-ekwu maka na enwe ndị na-ege ha nyekwu ha mụrụ a enweghị onye chọrọ ịma bikọs enwe ndị na-ege ya pastọ bịa sị na oru echi ọ ga-eme mmụọ ozi tiri na ego na akaụntụ gị ị na-ata afụ gị kwere na-ege ya belivuo ya gụọ na nwa belivu ya dịkwa corrupt ya na nwe na-akwụkwọ ndatin na okwu ofu corrupt ma ndị dibịa bịara na-asụ na nke dị otu a ga-eme na ọhịa na nwe dịkwa corrupt gụọ na nwa belivu datin dịkwa corrupt maka ya na-ede corrupt Chineke nyere na ọgụgụ isi ị ga-eji azụ ike ka nke a ga-esi wee mee o nyere gị ya bụ ọgụgụ isi ya bụ mana ihe na-emezi na ụfọdụ ndị na-aghọtazi na ihe dịka spirituality adịrọ ụfọdụ ndị kwenyere na ọ dị
ụfọdụ ndị kwerekwe ya na jiberibe wee kwe na ihe spirituality a like ihe na-eme onye petaje ọ na-akụkụzi dat na ihe dị otu a adịrọ ka ihe ọ dị ka kpatara ya spirituality ọ dị rare maka enwe ndị na-asụ data na enwe ihe dị ka spirituality ma ọ bụ n'ụzọ ụka ma ọ bụ n'ụzọ omenala ma ọ bụ dibịa ma ọ bụ nke a na ụfọdụ na-asụ na enwe ihe dị ka spirituality due to ụfọdụ ndị ma ndị ụkọchukwu ma ndị dibịa dị ejisi eri ndị mmadụ ọrụ a na-afụtaji na ha ncha niile bụ fake na-enwezi ndị bụ ezigbo so ka ị nwere ike itinye na nke ahụ ihe m ga-ekwu na nke ahụ spirituality dị real ọ dị ịghọta kama ihe anyị na-edere ịma what is spirituality like, how does it work, can it work in our living standard? Do you get? Now spirituality, like we said now, it has nothing to do with our coexistence. It's a different word on its own. Now spirituality now, like bringing spirituality into like putting it in our daily activities is very wrong application. So we I na-ekwu spirituality anya na-ekwu ebe ọ dabara onwe like dịka abịa na now ụmụ onye ọ ga-awụ mmadụ mgbe ụfọdụ mmadụ nwụọ ịghata ma emechaghịrị ya ihe ma onye nwe ha na-emegasịrị ma mmadụ nwụọ ma emezuru ihe ahụ onye ahụ ekwesịrị mezuru onye ahụ ịghata ịhụkwa na mgbe ụfọdụ ọ na-enye nsogbu ịghata so until emedoro onye ahụ ihe kwesịrị imedore, that is to show you that spirituality exists. ịghata ọ na-enye nsogbu na mgbe ụfọdụ kwa onwe mgbe ọ ga-awụ onye kwesịrị imere ihe like onwe one man onye ọmma side ha bata ka ha rikpo obodo aha onwe ihe bịara bịa mee na be ọ bụ gawa ije pụọ njem then mgbe ọ gaziri njem ahụ gacha lọta agwa esi ya lekwe n'ọnwụ onye lọrọ ya ụwa na ihe dị otu na-emeghe ihe mgbe dị otu nyata n'ọwụ ichi ka ọ bịara chie so si mee ihe dị otu then emekwe datin nyata so nke ahụ so ịhụ na onweghị any link like affecting our activities or one thing. So that's a separate thing. So now, ebe nshi na-ekwu ihe gbasara this spirituality in the aspect of ebe nji anama ekwuchaka okwu ya ndị ba ya mahụ ma si now the use of it. That is why oke gbafee n'elu, oke gbafee n'aja spirituality, ngwere gbafee spirituality. So ihe mere mgbe ụfọdụ ana m ekwu okwu spirituality then ịbịakwa n'akụkụ ndị ụka jizie were na because emepasị you don't understand the things of spirit, meanwhile your problem is physical. Are you getting me? Yes. Your problem is physical, not spiritual. If you have spiritual problems, it's a different thing. Is a different thing. Maybe no one did kwesịrị settle. Ọkwa na nwere ike na onye ụwa aka kwesịrị imere ihe dị otu ọkwa na ọchụ ụwa such a thing, that is a different thing. A man is not a spiritual issue, you go and settle all these things, finish. Ka ha dị iche dị arụ nwe iche. Then after that, just like onye nwere issue now or that spiritual or spiritual, your issue is physical. You have to look for physical solutions to it. That is why I keep telling people, sickness is a video Matthias posted, I think 2 days ago. People were talking all this spiritual. This is not spiritual.
This is physical. The sickness is physical. That lady is suffering from cancer and kidney failure, which is physical. So there is no spiritual application to this. So what you need to do is to go to the right place and get the problem solved. Do you get? Then one lady said that you born here. You got that? So I got logo treat child the same thing na name ha gaji ije. You got that? Boji gawa ije abịa chọpụta lekwa ihe na-eme agaga settle here. Since that was 2017, since 2017 na ha gara aga medo ihe kwesịrị imedo nwa ahụ n'ọrụ kemgbe ahụ anụbeghị anything again na-emedoro na ihe kwesịrị imedoro ya sonye bịara ụwa, and she's living her normal life, doing her normal business. So that is just it. Okay, ị na-ekwu bụ eziokwu ọ ka o si wee dị, mana nke bụ eziokwu dịka isiokwu anyị spirituality niile anyị na-enwe ọghọrọ na-aghọ anyị ahịa. Ị ga-afụ ndị na-ata amụsụ, ị na-afụkwa ya ọdụkọ anya na onye a na-ata amụsụ. Ọsọsọ ọ dị spirituality na anyị na-emenwu, ma mmadụ ime ibe ya nshi, ma mmadụ ite ibe ya anụcha igbu onye a. All those things awụ ihe eji emegide onwe anyị. Spirituality awụ iji ya bewe megide onwe anyị. All those things dịcha ọ dị rere, mana issue a na-enwe ewu ihe na-agbagwoju ndị mmadụ anya awụ ụfọdụ ndị dibịa ma ụfọdụ ndị ụkọchukwu a enwere ndị Chineke kpọrọ oku, mana duto ha abadịgo corrupt, ike ga-ahapụ ha. Ọ bụrụ na ndị awụghọ enwere ndị bụ ha ga na-arụkwa ya arụ, ha gaa na nke dibịa ha asarakwa ọgwụ wee na-eme ihe ha na-eme. Eme ndị Chineke nyere data onyinye amara a iji wee na-azụpụta ndị mmadụ, mana duto ha badịkwa bịa corrupt, ya wụ mmụọ ezigbo mmụọ na-eso ha apụzie ọdụzie ka ha ncha niile bụ fake. Maka ihe spirituality a na-awụ ma enweghị na-ekwu anụmanụ gị enweghị chọrọ ikwu. Asị m sị ndị adịgboroja akarịgo na dibịa. Ndị adịgboroja duto maka na ike ga-ahapụgo ha. So ya bụ ihe na-awụ ihe niile anyị na-emecha ụmụ ihe a na-awụ dịchara enwe ndị na-achị mmiri, ijekwa ebe a na-achị mmiri ifụkwa dekwa na ọ na-achị mmiri. Nwekwa ndị na-eji ụmụ ihe emegide ibe ha. Nwa oge a na-aṅụ iyi ọmụ ije ebe dị otu a, a sị na onye a gburu onye a ejeje isi ka wee jee ṅụọ iyi. Enwere ike eze mmụọ n'ebe a na-awụ awụ na aka onye a dị ọcha, achụ ofu ihe mee ya asị na oyiyi gburu ya na anaghị ya na spirituality. Enwere ndị ji those things emegide ibe ha. So all those ihe arụ a karịrị akarị. Ọzọ dịka ibe ya anyị chọrọ ka anyị tinyekwa anya ọkakwa ofu ihe awụ ihe gbasara ụmụ ihe ejije ndị Nollywood a na-eme. Ịma abịara ihe ejije a eziokwu na ụfọdụ ndị dibịa ma ụfọdụ ndị eze mmụọ na ha nja almost 90% ha ike ga-ahapụgo, ha na-emezi ka o si wee sụ ha. Ị ga-ahụ na mmadụ na-eto ọnụ ya ndị Nollywood fume a na-atụ. Abịa na nke eze mmụọ niile ma ndị dibịa niile eji atụ fim owo ihe ọjọọ ka a na-eme dị ya, mana emechazie agazie na chọọchị ka a na-enweta solution. Ama mewụta ihe a na-ekwu a sị ka a atọ muvi na onye a na-agwọ ọgwụ ọ na-eme ihe dị otu a na-agwụ dibịa niile nọ na Hollywood bụ ihe ọjọọ ka ha na-eme, mana ọsụsụ na chọọchị ka a na-aga natazie solution. Mana ya bụ ihe nwere ka ọ dị, maka ịgwaga eziokwu ihe ejije a na-eme maka mgbe anyị nọ Gini ha afọ anyị na enwe ka ha si ele anyị, a ga-asị na duto ihe ejije a na-eme ha ga-asị na ndị be anyị niile ndị ọjọọ ọgwụ ego ka anyị na-agwụ igbu onwe anyị. Ha na-atụ anyị ụjọ real because of ihe ejije ha na-awọchi ndị be anyị na-eme. One lady from Jamaica na Jumu where is Evil Forest in Nigeria.
Gwa m ebe ivu forest nọ na Nigeria due to gịnị Nollywood. Enwe ebe ivu forest dị na Nigeria. Ọhịa niile dị mba bụ oge na gboo ivu forest. ege gboo mba a na-enwe ivu forest kịta na enwe ebe kịta na be anyị enwe ebe a na-akpọ ivu forest mana akụgo ya ihe ọ dịghị ụta mana oge gboo a mara ebe a ivu forest ma ya na-ekwu ugodo ndị a na-atara imuvu ihe ejije a maka ọhịa ka ndị mba ụwa ji amara anyị a na-afụtachi na tradishọn anyị ihe niile eme na awa tradishọn bụ ihe ọjọọ enwe ezigbo ihe dị na our own tradition anything our spirituality bụ eziokwu na some of them mana ekwesịrị imegodo ha mekwa na streets amakwa na this thing because ihe ejije a because before gị dee movie ị ga-ederịrị ihe bara na history ihe mere na streets attach enwe ndị ọcha na adịcha movie agwaghị na ihe a mere mgbe dị otu a ewereje art ya movie mana ndị a na-emezi ihe ejije a na ndị Nollywood a ihe niile na art na own tradition bụ ihe ọjọọ sọsọ agaji na chọọchị nweta solution and ya bụ ihe esokwe na-asakwa ndị be anyị isi ya bụ ihe eso asa ndị be anyị isi maka onye na-awọchị movie ya onye na-awọchị movie na-ebelieve hey na ihe na-eme eme because chena art na movie a na-ele some na-ebelieve na ihe na-eme eme ka eji wee art or movie so enweghị itinye na ndị Nollywood yes ihe na-ekwu ebe a na ịmagoro abịa in this world there are things na-eme influence people. One, religion na-eme influence people. Two, music ọ dịka egwu a na-agụ ọ na-eme influence people. Then number three, education ọ dịka ha na-akụzi ọ na-eme influence people. Then and movie na-eme influence people. Then sports ọ dịka sports a na-eme ọ na-eme influence life of people. Now all these things put together are means of passing information. In other means, you can influence people by teaching them. You can change somebody's mentality by maybe either in school or anywhere. You can change somebody's mentality with music. You can change somebody's mentality with a movie. He put up constantly. Are you getting me? Now, this Nollywood portray very wrong image about African culture. So, anything they put out about African culture is upside down. They never portray anything good. Nollywood art anything good related to African culture, relating to Dibia. Then Abeziana and water Dibia can you jaw in our so in your yanda megisi or Nollywood busy here with Dibia ezemu because chief priest no bodo. The eyes of the gods. On an very close to the palace. Do you get? So then, but Nollywood busy here where had their stories. Ndedi be auro no han ebu madi, no han emenka, no didi be gamenka egata. So Hana art yeah, once or twice or kato. So Anna art here steady. The information are now digested in the mind of children. Information are now digested in the mind of children. Are now digested in the mind of children. So today's thing that people based in Hana who Dibia as in your job. Meanwhile, Dibia o onyechukunyere. Oh karaka. Yes. Na karaka mmadụ ji ebi ụwa. So all Nollywood so na ndị mechara ya then ịbịazie na and Nollywood so kwa ndị promote religion then ịbịazie na i were dibịa atụcha nke ọjọọ then dibịa werezie pastor art as a remedy to that. Now what are you telling people? You are telling people that dibịa is evil, pastors are good. That is what it means. In Ayotana. So when he accuse people, so those information been out there. Those information are
enwe ka Okay. a na-atụkwa eze mmụọ ga-abịakwa zie ozi. Enwe ka a na-atụta wụrụ eze mmụọ ga-abịakwa zie ozi mee ka obodo dị mma. Ya ozi mmụọ bịa chọọ solution. Mana ihe ọ ka nwee 5 or 10% ka a ga-atụtakwa asị na eze mmụọ ziri ozi ka e wee dozie obodo. Mana dibịa niile, ihe gbasara dibịa mgbọrọgwụ na akpa ahịa niile bụ ihe ọjọọ ka a na-agadi ya ime. Mana nke eze mmụọ ha na-atụtara na ha nyetere eze mmụọ 10%. That is nke eze mmụọ then nke dibịa like ịmagoro mgbe ndị obere ana m ahụ dibịa dịka ihe ọjọọ. That was as in from Nollywood influence. Yes, maka na church. Yeah, that is number. Etoro na church. And apart from that, due to those Nollywood put up on ihe and Nollywood na art maka dibịa. So na ahụta na ahịa akwụkwọ ihe ọjọọ mgbe ahụ. So I used to see it as bad because of the way I watch movie constantly. Mgbe ahụ anyị na-eji n'ohe cassette imagoro abịalecha anahịa na-awanye ya that old so anyị nwere mgba. So I na-art all those things, you know. So yeah, I mean, it's innate in our mind like it is real. Yeah, so that is why now so many people now cannot even sit closer with a native doctor and talk. Because hana hota dibia de kan hojo or gere ka Nollywood shibia. Then nke eze mmụọ anyị kwuru now, mgbe this guy batara na Nollywood, Ugeze changed a lot of things na Nollywood. Reshape so that they portray good about our culture, about our noblemen, which is dibia. Dibia baruru na Igbo. Dibia wunukute ihe baruru na Igbo. Nkute ihe. Mana due to ka aishi huwa mgbe anyị dị obere ma film everywhere. Aya na ahụtazi as ihe ọjọọ miwa na ihe awo ọnatara Chukwu ji gozie ndị mmadụ. So Ugeze when you change the narratives na Nollywood, change those narratives. Nollywood nakataha out there no for disappear from palace, gama appear in Evil Forest, na ebe kan kamene. Goma ebe for fugaram. Goma ebe for na for fukwe na Evil Forest. Of Gana Palace, Ganivo Forest Mapia, no Nkechi da Gechote, onye hụrụ Nkechi ejide Nkechi aka wega put stuff na at rubbish. So some of the things, you know, they were doing those things just to get money. But they don't know that they don't know the influence that in on a society. You get that now? Just like Ogwego. Nollywood is not the promote Ogwego. Nollywood so not the promote Ogwego. Due to what they are putting up on people, the movie they are putting up for people to watch. So people believe is anywhere they call Ogwego. So that Nollywood is not the major image of both Nigeria and Igbo. And when they call Ogwego anywhere. N'obodo anyị nọ na ọkwa na movie ha nwere ọgwụ ego ọ ga-enwe a way of affecting their children mana nwe ihe dịka otu ha they don't have such movie there. So when federal government banned this ritual movie, I'm very happy. Yet, so that God this, because we are not talking about this generation, we are talking about the next generation, so that the next generation will not see all this movie of Ogwego. So that is just it, my brother. Nollywood has a bad way of painting our tradition and our culture bad. That is just the truth. They are not doing us good, rather they are doing us bad. Okay. Yeah. Ọzọ dịka ibe ya bụ ihe gbasara Igbo spirituality a ị ga-afụ ma ka nwe ya mgbe nwanne anyị nwaanyị na-asị Ada Jizọs mgbe ọ nwụrụ
ị ga-afụcha sọ ndị ma pastọ ma ndị dibịa ma ụfọdụ ndị blọga onye bịa ọ na-ebu ozu na ọ ya mere ihe ọ na-eme na ọ dịgara kparịrị ya na onye nke a na-aga ịfụ onye nwe onye Igbo a sị na nwa afọ Igbo nwụrụ onye ọ na ma pastọ ma dibịa onye ọ na-ebu ozu na ọ ikikere na ọ ya wa mere ihe ọ na-arịa na ọ sị bịa ya ọ marịa na ọ ya mere ihe ọ na-arịa ihe spirituality a na a na-afụta ya na ọ ikikere nke aka ha na ọ chi nyere ha. Ị ga-afụ ma ndị na-akọ na efere mba ụwa na ji spirituality na-aba mba na efere mba ụwa ha maka anyị na-arịa ndị dibịa ma ndị pastọ na-agba onwe ha gwụọ a na-afụtazi ya na spirituality uzi own power na ọwụwụ chi ha na-afụtazi na Chineke nyere ha ya bụ ikikere ka ị nwere ikwu na nke mbụ ndị a na-atụ onwe ha mkpọ na Facebook kọstọma ka ha na-azụ kọstọma ka ha na-azụ onye ile anya nwanne ya na kọstọma nnukwu o mewe mkpọtụ so onye kọstọma ka ha na-azụ then ọgwụ ihe aka mere adịghị aka mere nwere ike ịgharịpụ mmadụ n'ọgbọ at any time. Dibịa ji ihe anịkọ na-eme mkpọtụ dibịa ma ihe ọ na-eme a na-eme mkpọtụ dibịa ma ihe a na-eme anaghị achọ okwu kama ozi gazie ga-agwesa ya ụkwụ ka o tere ka ịrachara. So ndị a na-eme eti yawo na Facebook ma ndị si ha nwere nka nwee mmụọ ka nwee ndị nka nwee ndị ihe awụcha gandụ ihe awụcha Igbo ọnụ ka na-agba ma ụfọdụ enweghị ana mete kasịrị sọ ọkọstọma ka na-achọ ọkụ obodo dị kọstọma ka na-achọ. So that is it. So ndị nke a nwee anụmanụ egbe ndị ha dibịa ihe na-ewu ha merchandise ndị na-azụ ahịa ọdịnala a na-ewu ha na ha na-eme biznes. So just like nna ahụta ụfọdụ ndị pastọ so na ha biznes ka ọ biznes ka ha na-eme akwụkwọ ka ha na-atụ so akwụkwọ ka ha na-atụ n'onwe nke ha. So onye gara na ha atụọ ya akwụkwọ n'isi ụta nọ ebe m nọ na nke m nọrọ na onwe ga-abịatụ m akwụkwọ onye ndị m chọrọ ha gawa manọ m chọrọ ha gawa ha atụ m akwụkwọ n'isi cheke na ebe a ga-eji 1 million naira 1.5 naira mere mmadụ oke ite then cheke na-eyi emere mmadụ 100 oke ite 1 million naira gwasị m ihe ọkụma ya nwere chine n'aka unu mere onwe ya oke ite 100 million. So ihe ogo na akwụkwọ ka ha na-atụ. Then coming to nke Ada Jizọs ihe a na-eme ndị by spirituality. After that girl onwe abịa ga-broadcast Matthias mbịa ghọta a lot of things already. The girl nweburu problem before like o nwere that kidney issue before due to emeweghị na ngwa because Matthias emeweghị na ngwa. So mgbe the thing jiri bịazie magoro so onweghị ihe that ọnwụ that girl onweghị dịka spirituality n'ebe ahụ. So onye na-ebu osu na ihe ahụ just ọnụ ka ndị mmadụ na-egbu ọnụ ka ndị mmadụ na-agba ọrịa gburu that girl. Onweghị onye na-ebọdị onye ọ na-aba na oge abọdụ ana mere ndị ahụ anya. Ndewo ọhaneze ndị ọma na-ege ntị ndị nna n'ụlọ ha bụ ndị Igbo Class World tinyekwuru nwanne anyị nwoke Mina ya nọ ọnụ fụrụ isiokwu anyị ji n'ụbọchị tata ka o si aga ka nwanne anyị nwoke Mina ya nọ si were na-akọwa ya. Anyị nwabụkwa ndị Igbo Class World anyị na-akụzigoro ụmụaka nkụzi dere anyị ozi ka ịkawa ahụ na nwa gị nọ ebe ọbụla ọ nọ ma ndị nọ n'ụlọ ma ndị nọ n'ụzọ ije ka anyị nwee ike na-amụta asụsụ Igbo ka ahụ anyị ghara ifu. Dere anyị ozi na Igbo Class World. Dịka isiokwu anyị ji n'aka ọrụ ka ya etinyere ọnụ ụlọ anyị kwesịrị itinye enwere nwere ike ikwu na nchịkọta ka na nchịkọta anyị kelee ọha na eze anyị ihe na-ekwu na nchịkọta obiko onye nwe ishu onwe ka ihe si dị na your side
weregodo ụbụrụ Chukwu nyere gị tinyegodi n'ime mana ihe ga-akọs datin bifo a ga-ekwu okwu spirituality bụ onye ndị mmadụ onwe ndị ahụ na-arịa ịgata apụtasị spiritual but ihe na-eme onye ahụ dị physical ọ hụrụ gịnị sometimes na ọ gabe at the right place ịgata na ọ hụrụ na ọ gabe at the right place so onwe ihe onye na-eme mmadụ da spiritual so weregodo ụbụrụ Chukwu nyere gị tigodi first then iji ụbụrụ Chukwu nyere gị first i were cheke ihe nwere ike cause that thing then ị manaje ihe ị ga-eme spirituality dịwagakwa o mana ka anyị were nwere ụbụrụ anyị Chukwu nyere anyị were na-emegodi ihe before anyị na-eti spirituality daalụ na ndị be anyị daalụ nwanne mmadụ igbo ndị mmadụ na-ege ntị ọ na-anụ na ihe nwanne anyị nwoke kwuru ka mụ tinyekwu nke m ihe gbasara spirituality anyị nwawo ndị Afrịka anyị kpọrọ ya ihe rinne ọ na-emegwe ụfọdụ ụmụnne anyị ha na-adị lazy maka ha believe ihe ọwụna wụ spirituality ihe ọwụna wụ Chukwu ga-emere gị ya Chineke ekene gị n'ụwa nye gị ọgụgụ isi nwekwe mmụọ na-achị gị ihe na-edewe ịgba mbọ mee ihe ị kwesịrị ime oru na nke spirituality ama na oru nke spirituality mana gbagodo mbọ ihe na-akpatakwara ihe spirituality aduto adị lazy nwanne ereghe ọ chọwa ebe ọ ga-aga duto ka obodo anyị dị ụfọdụ ndị dibịa ma ụfọdụ ndị anyị na onwe anyị na-akpalite ụmụ mmụọ n'ọrụ onwe ya ụmụ mmụọ abịaji na-agba anyị mgba ya bụ ụmụ mmụọ ma ihe niile a dịrị ire ọ na-eme mana ụmụ mmụọ ọjọọ mmụọ niile anyị na-akpalite ma ndị nwere 20 demons ụmụ ọjọọ mmụọ niile ha na-akpalite ụkwa mmụọ na-aghọ ya ahịa ị ga-afụ mmadụ nọ a na-ata ya winch a na-eme nshi ọ na-anwụ a na-eti mmadụ na poison ihe niile wụcha ụmụ ọjọọ mmụọ niile anyị na-akpalite eziokwu ka ba ya dịrọ mma onye ọbụla na-achọ ebe ọ ga-esi wee sọnsidie mana anyị ga-agba mbọ ole anyị kwesịrị ịgba ndị Chineke gozikwere nyekwara ha ikikere nke ịwụ dibịa ụlọ ejizina ya na-etu ọnụ oge gbuo ihe dị otu a adịrọ eziokwu o mezie na nkịta a na-afụtazi maka ọnụ ma ndị pastọ ma ndị dibịa bịazie na-akọzi na-ataji agbaji onwe ha mgba na efere mba ụwa ụfọdụ ndị mmadụ na-aghọtazi ya na ihe niile awụ fake na-enweghị ihe dị otu a dị ihe niile awụ fake onye bịazi ọ na-akparị onwe ya ma ndị na-arụcha ihe niile arụ maka ihe ọ na imere eziokwu na asọ na-amagbu onye were ọkụkọ pigbuo ya asọ mmụọ were ọ ya rụrụ na wee maka inwewa ime ofufe ka achọpụta ya a ga na-afụtachi na ihe niile enwezi ihe ị nwere na ihe niile emewu fake mana enwe dibịa ọdọsis a dị mana ọ dịtụ ụfọdụ n'ime ha dị corrupt meziri ha ji echewe eche ime ihe fake ma ọ bịa na efere mbụ ma na-akọ ka anụ olu ha ọ ya na-akpatacha ihe ndị a niile because ha believe n'onwe ha oge gboo dibịa enwe taa mepụtara na Facebook na ya na-akpa nkata ọwa ga-achọ achọga and ọ dịghị corrupt a na-ayọ ya na onye dibịa a na-ayọ ayọ bịa mee ihe dị otu a na-ayọ ha ayọ abịa mee ihe dị otu and ha na-abịa mee ihe without anaghị ego oge gboo iwego dibịa wee ihe dị otu a enye ya enwe ike irijet ya sị na ọ chọghị ihe dị otu a na oyibo eje yezu ụmụ gị mana kịta onye ọ na-tichere anya asị na ọ biznes ka ọwụ ma ndị agwụ na-ama onye ọ na-achọrọ ka agwụ akaụntụ nọmba tinye na nkọnkọ tinye na-akọ ya bụ ihe na eziokwu na ha pụta na efere mbụ wa na-akọ ọrụ na-akparị onwe ha mana ya bụ ihe na-emebi agwa tradishọn kịta na-asụ dibịa a na-aghọtazi na enwezi dibịa nọ n'ala Igbo onye ọ na-afụtazi na ihe niile dibịa wụ feki ka ọwụ ọkwa eziokwu na ha na-akparị mana ọ ihe mkparị ka ọwụ nyere anyị nwabụ ndị Igbo ụta ka esi mebi ụka na-abịakwebe imebi omenala mgba nke ụka bụ ice bụ na ụka na ọka anyị laghachi back to our root ya fụgo back to our root ihe ọka ọsụrụ maka afọ ịbụọ gara aga back to our root ụka egbuo anyị anyị na-emere ka a laghachi back to our root ụfọdụ ajụzụ ese
ka ihe ọba kụwa root aghọtazie na isi oke ite na ịgwọ ọgwụ ajụkwana ha ese ka mara ma ihe ndị nna nna ha kwenyere. Ya bụ dịka isiokwu anyị nwere spirituality ọ dị red ọ na-afụgo ka isi wee kọwaa ya so ka anyị kwanye nụ our tradition kwarekwara nọ anyị nwa nwe anyị bụ ndị Igbo ugwu ka hapụ ị na-akọ ọnụ na efere mba ụwa ndị mba ụwa dị iche iche na-afụta anyị asị ndị na-agba anyị ihe ha na-eme. Onye nsọ ka anyị tinye nwanne kelee ọha na eze ka anyị gbapụ ya ọsọ. Ọha na eze ekele m chere na mgbe ọzọ anyị ga-abịa anyị ga-ejikwa isiokwu gbọrọ ọkpụrụkpụ ịbịakwa ka anyị na unu nọrịa na nwantịntị oge mgbe na-adịghị anya. Daalụ nke emesịa. Ọkwa dị oke mkpa anyị nwekwara ihe anyị ga-eme echi ma ọ kọọ elekere nke 7 uhuruchi anyị nwere asọmpi n'Igbo Class World ọkọ elekere nke 7 uhuruchi bikonu kawa n'ahụ ka unu nọnyere anyị ka emesịa aka m ka nwanne unu nwoke Maazị Chinonso Ochemba ụbọchị ọma na ụbọchị ọma ndị be anyị. Daalụ.